Kebishna no yere. Ndị akwụ Nnewi. Ndị akwụ toro Nnewi. Emola nwa. Mba. Egbeli gwa gbagbole mmadụ na family unu. Ọgbabụbe ya. Kwushokwu ike. Ọgbabụbe ho mba. Kwushokwu ike. Mba o. Itu onye nna ma na ama okwu n'ike. Kwushokwu ike. Mba o. Mba. Ike goshi. Mba. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Agara m. Gịnị ka ị na-arụ? I have a farm poultry, pig. Gịnị ka ị rụga? Dibịa nga sụkara m English. Gịnị ka ị rụga? Enwere m ebe a na-azụ ezi and ana m agụkwa egwu. Na gịnị mere? Enwere m ebe a na-azụ ezi farm and ana m agụkwa egwu. I'm a vocalist, gospel. Ọ dị ka ara gbaga ịbịara nga bịa sụkara m English school n'ịga. Ịbịara nga bịa sụrụ m English, ewu vocalist, ewu gospel. Ị nwere ebe a na-azụ eshi. Ị nwere ezigbo a na-azụ eshi. Gebia nga bịa here sụkara m English. Ị gaghị school, gebia nga bịa sụkara m English. Onye riri eri. Whole animal ị ga-azụ ya wụrụ anụ eshi. Ya wụrụ anụ eshi ka ị ga-ega lecha ya na-akpa anụ eshi. Ego dị. Were fọ na-atị n'ihu gị. Oke kpọrọ gị na-akwụ ụgwọ isi gị na leg anya n'ikpu na ikpu ya dị nnọọ ka ọnụ eshi. Ịbịara nga bịa gwa m sị yara evakalist ịgwara ebe yara fam koletre yara fam dobetre. Abụrụ ọnụ. Abụghị m ọnụ. Akwai na ihe ọbụla mere ebe ala bara social media niile m ga n'iru mewe gị ntabi. Ama m gaa n'iru. Elee ihe mere na iji chọrọ ịlụ di ugbu a? Maka na ekwesịrị ka nnọọ. Na gịnị mere? Akwadogo m ekwesịrị. Kemgbe ahụ ị pụtara ụwa, enwebe nwoke bịara gwa gị sị ọ chọrọ ịlụ gị. Enwego ọka nkụ. Ka ihe mere na elo ha? Maka na ha nwere ife nshọ. Ije enwele onye ambalansị bịarala okwu gị? Ese? Ndị a na-eji anya mbalansị ha bịara bịa gwa gị na ha chọrọ ịlụ gị? Mba. Onye na-arụ akpati ozu nkọ? Mba. Dibịa anya nzọ ọbịla mbụ? Mba. Abino nwere anya dashboard ọbịla gwa okwu na ọ chọrọ ịlụ gị? Mba. Mana m nwekwa ihe nche ịgwa gị. Gịnị? Ihe nọ n'ebu onye ọbụla bịalụ m fine. Asas na enwe ihe nchọ ịghọtago fine. Ọsọ gị afọ na mmadụ approved mana asas na ịchọ ịnweta. Ọ ife nọ na ya. Ịghọtago. Mụ na bishọp na-asị. Okay. I meela nwaanyị na nwaanyị mbụ? Emebere m ya. Iji amụ egwu? Na ma aje emego m. Iji eji amụ egwu? Na ma eji amụ egwu? Ejiro m amụ egwu na-ejikwa na egwu. Dị na nwoke megidere mbụ ga-ewere aka jide gị were aka gbaa mkpụrụ amị ụtọ a. Ọ mbọsị m bụ mbọ etili m mbọ n'aka. Okay. Ị ga-eji mbọ gbaa akpa amụ nwoke bụ ụta. Okay, like ime ọfọ. Mba eche m nọ iwu ndụ. Ele ihe iji mbọ mee ya? Uche m adụrụ eji m ya n'aka so etili m mbọ. So the thing we crack ya. We crack ya dị akpa amụ.
Of what you for? Amo cracker, banana wine. Ijangamo. Ofuma. Again, amo. How many minutes can I know? Yes, 15 minutes. A second minute. Ebe kai boy 10 to 15 minutes. Get to tram walking them not they go wish up on 10 to 15 minutes. Ije mega again. Makanonya actually, or like Ije mega again one bingo get like a bagoko. Ije mega again. Na men so kan ko se asim ga ni di mu me ma ko se na. Gana ngamo 10 to 15 minutes. Me kan ko se asim you. Okay, sir. Gato tramo yena kubu wishigi. Na ma hunne na ngamu 15 to 10 minutes. It is asthmatic. I don't know. Age kam juga it is asthmatic. Doctor brage samu we hela. Mba gwarom. Ogwarom. Then Doctor brage samu barbecue. Mba gwarom. Then ele hija ngya 10 to 15 minutes. Makano ma me osim ga nilu. Come on, sit up properly. On his jazz wish. On his money negazo. Yawra wish. I'm a yelling anna tata na. Ije apoya no 10 to 15 minutes. Na mama kuko doage. Unye real. No nelo ama na conversion on domage. E cut for cap am woki bem gesi asore. Ma bingo. Ani iwe hara na ngangu ge wara am mejuru. Sorry. Branga onye wo sorry saga. Ndanna. Ndonke agwa kan ga sindo. Ma bingo. Branga saga mo ndonna. Ndonna na mgirimra. Amo ke ngra am. Amo wo ye ngra am ebere simu ndonna. Engro ma am. Branga bia saga mo ndonna. No one damn just say attention. Okuge meslata te meshi. Okuga ga wider. Ongamo. Again on amo. Gaba sa chokwo. Mama e waga aka. Kromonto gia. Them you. Mobile phone can you use? It's onye worry taga. Branga bia we data 1,000 2,000 American yeah. I want 3 gig na phone. I say them young amo. Them young amo. 10 minutes, 15 minutes. I say them you. Chilam na egwu here. It's a play here. It's not egwu here. Ezigbo mmadụ ka ewu no. See, you will not behave yourself. Yeah, but when Sorry, sir. Mato letra la que be potrova. Andado para one mana. Enya tifona no mato letra la que be potrova. Mago ta one mana ya gafe go na 50. Eh? Mago ta one mana ya gafe go na 50. Ese Mago ta one mana ya gafe go na 50 mana abro ko me hook up girl. 15 or 50. 50. Huh? Whatever I'm saying right now is good. No phone number ke ko de amoro. This is number. Take my phone number. Check it in here. Letra la ke so ga fole. Oh ya get go na 50 just debe 50 man oh ya get go na. Kan gwa nke weziokwu. Ụmụ nwaanyị a na-abịa agwa gị chere ka ngwa gị bishop a ha nụkwa ọgụ maka ngwa gị ife ụmụ nwaanyị na-abịa agwa gị na-asị gị na 2 3 4 5 ọ ole ka ha dị cheke virgin ha mara ụmụ nwoke one bụ ofe ha niile mara ole ka so ọ gafego just go agwa nwaanyị eziokwu ọ gafego even though no lu mana ama One
watch Charlie. Watch Charlie. Well, we should watch Charlie. My name is the Wicked. Come on, subscribe for that place. So you can subscribe, watch the Kabago. Subscribe or like, I get share, or what I am. Watch it, I get back. You just know what I take shares again for what? Subscribe for this place. It's all your phone number. What can know about I'm gonna give you 50? Phone number. Because I look for man who is able to know your name. I'm wait. I'm a metro like I get the Amecorola. Who 50? Where came home on a receipt name with Harana? Aha, 50. My sister, come on, I'm not going to I don't lie. I don't fuck. Is he making it? I don't know what. So no one am Ella. People my Ella voice. I don't lie. This is me. Oh wait. 50. Aserenge no gafe bo 50 mana. Just ordinary ke gafe 50. So the way 50 ah ngba. Ani ke ka dem ma. Active. Because all no one in a go and confirm where people from her. A very gentle girl. Very good. Oshimiro tele. Genotype okay? Blood group okay? What phone number okay? This about my phone number. Got to get a mad 15 to a poor adjo. Got to get Rola dim day. Doctor Ama good morning. Ama, how are you? Let me continue to work adjo. Give auto Ama good morning. Ama, how are you? Get out of this place. Get out of this place. One thing go around. Get out of this place.